beautiful so that we don't forget. But first of all, I want to greet all of you wherever you are watching me from. Wherever you are watching me from. It is good morning from Sweden. Yes, Sean, I'm fine. I'm very fine. I woke up this morning fine, strong, and energetic. So glory to God. And I hope you did the same too. So, before I start my program this morning, I want to greet you. Keep up the good work. You are doing well for Nigeria, but just that you don't appreciate we need Biafra. My brother, all of us need Biafra. And it is because of Biafra matter I come this morning for your information. I think I am one of the biggest fan of Mazi Nnamdi Kanu. You don't know? I visited his house last year 2 times. Did you not see the video? Every now and then I used to post about him, talk about him. Almost every month you will see me make like 2-3 videos for him. You don't see it? I love Mazi Nnamdi Kanu. I have even said it that the worst Biafra will be better than the best Nigeria. I have said it many times. So I'm a very big fan of Biafra. It's good when you follow somebody, you follow. Not you watch one video, you run away. Maybe you are watching a video of 3 minutes or 5 minutes. You just watch it 2 seconds. Maybe you hear what I say, you run away. Some people come out and they accuse me. You said this one, you said this one. That video, you didn't even listen it to the end. You don't even know what I said. You just speak one thing and you run away. I love Mazi Nnamdi Kanu much more than... Last year, I took a risky. I went to his house 2 times. And I made a video from there. If I don't love him, I will come back from Sweden and I will go to his house. If I don't want Biafra, I will go to his house 2 times. So I'm a very big fan, for your information. Share our program and also subscribe to our YouTube. It's very important this morning. I have to hammer it. Subscribe to our YouTube. Amos Okenwa, Staunch White. Subscribe to our YouTube. Just go to my bio. Go to my bio. There you will see. Go to my bio. You will see the YouTube link. Subscribe. Subscribe. Join us on YouTube. Support us on YouTube. Some of this information, you will get them from there. Some of them, you will get it from here. But it's good you join us there also because you love what we do and you are with us here. It's good also you join us there. So this morning, before I kick it off, I want to greet all of you. This is my usual way of doing it. I have to greet you because if I come to your house in the morning, I want to tell you something. I have to first of all tell you good morning. Is it not true? This is how to do it. So now we kick it off. If you are watching us from Igbo Land, if you are watching us from Nigeria, from Abuja, from Lagos, from Port Harcourt, from Kano, from Kaduna, from all those non-speaking Igbo cities of Nigeria, we say to you good morning. If you're watching us from Cotonou, you're watching us from Lome, Togo, you're watching us from Abidjan, Cameroon, Gabon, you're watching us from Kinshasa, Congo, you're watching us from what's the name? Guinea, Conakry, Guinea, Bissau, all those French-speaking countries. We say to you, bonjour. Ambassador Chinonso, God sent. Good morning to you. You are watching us from Spain. We say to you, buenos dias. You are watching us from Germany. We say to you, guten morgen. You are watching us from France. We say to you, bonjour. From Italy, buongiorno. You are watching us from Albania. We say to you, Mimjesi. You are watching us from Russia. We say to you, dobre utra. And if you are watching us from Kenya, you are watching us from Tanzania, Dar es Salaam, we say habari. If you are watching us from UAE, or you are watching us from Oman, or you are watching us from Qatar, we say to you Sabaher. If you are watching us from Greek land, we say to you Kalimera. And if you are watching us from Sweden, Gomorrah. All right. Right now, let's go. Today, I bring you an important information. Me and my family are enjoying your programs. Thank you very much. Keep up the good work you are doing.
I am chatting from London. Thank you very much, Sean Udenna. Good morning. Good morning to you. Good morning to you. And my regards to your family also. It's not easy, you know, gathering your whole family and enjoying my program. What a blessing is it. Thank you very much, and God bless you, my brother. Okay. Namaste. Okay. So, bikono, ụmụnne m ndị Igbo. Ihe o ji awụ m nọrọ nkwu okwu Mazi Nnamdi Kanu. Maka ama m na ọ na-arakwa ahụ akọwa akụkọ ọzọ. Beginning of this year, sometime beginning of this year, o nwere mgbe m na-eti mkpu ebe a na-eti mkpu every day. Mmadụ na-abụ m kpọrọ aha na program aha that time. Mgbe ahụ m na-eti mkpu aha, ana m akpọ ya peeling the onions. Ama m how many of you watchere ya. Mmadụ na-abụ aha m kpọrọ aha mgbe aha anwụọ na ha today. Those two people m kpọrọ aha mgbe aha anwụọ na today. Mgbe ahụ m na-eme program aha earlier this year. Mgbe ọbụla m na-eti mkpu peeling the onions, all the part 1, part 2, part 3, part 4, part 5. Sometimes I'm put something, lipstick in anya meba ya na chared me like onye na ebe akwa na cry tears. E nwere mmadụ na abọ m na-akpọ aha na that program na-akpọ aha sa ha bịa gwa anyị gịnị mere Mazi Nnamdi Kanu. Mmadụ abụọ aha nwụọ na today. Emma, this thing m na-eme here, some of you chena just a blogger. You may call me a blogger, you may call me anything, but I'm a messenger. I want him gift. I want him all these things. You don't know. I want him gift. Oh yeah, man, give what to me. All the teacher from your normal bloggers, people name me for can we take go. More than let mad hanya ni who that nature heno. Also my fan, also my follower. Ngelega ni who nature heno because mbola mgora go owe giwe. Mobola m something owe giwe mana mgbe a na m na-ekwu eziokwu maka gịnị truth is bitter ịpụtago ụwa n'okwu a so ọwụ n'ọnụ m ka ị nọrọ ya mgbe ọbụla m gwara gị okwu were gị iwe ihe aha m gwara gị lee ya anya ọfụma ha wee eziokwu so mgbe aha m na-eme program aha m na-asị na peeling the onions. Ama how many of you watching it here or one at this channel na Akoma Latest TV come na that program. For those of you now about it, and when I'm two big platforms na Facebook here. Nka wa Akoma TV because of Akoma Latest TV. Na Akoma Latest TV come na that program. And I'm peeling the onions. Ima onions not in layers. One ball of onions like this, not in layers. You peel the first layer, you peel the second layer, you be peeling. So and then couldn't that time now, more will I peel onions that people will cry tears. For you to understand how I come up with that name, peeling the onions. As a number will I peel onions. Anya meaning upon the mother nanya. And today I get peel it, we don't even care who cries. So every program are like 5 parts. Peeling the onions come for ya. Only 2 key people na akwa. I try make one today because actually respect on young okay? Because mother won't hala. Nkia gala, you need him na akwa ya heba because only keep at the second thank you more. But I question on ya hineku. Man, those 2 people now today come na akwa, ham na shout na that program. Na akwa. So habia gwapocha. Sinandia ha gwara half truth. Na habia watch ha ni the main truth. Akpogide them ha akpogide ha enwe onye zara me onye gwara me anything today ndị aha nwona yem jide kwokwa for some of you who don't know I'm gifted ọwụna m onye chọrọ igi mepe church I swear to God mepe church kemgbe mepe church kemgbe even agam eso na one of the big pastors again celebrate every day but echem now ebe aha calling him maka ọwụ naanị mgbe ewu pastor ka ị ga-arụ ọrụ Chukwu ịghọtala ọwụ naanị mgbe ewu pastor ka ị ga-arụ ọrụ Chukwu all of us mmadụ Chineke kere eke we are created by God all of us possess the image of God all of us
Oh yeah, man, I don't look down on anybody. And I don't see anybody like you above me. The same matter one day I So some of you who don't understand how I operate or how I think, this is the basis of my philosophy. In Agota. Every flesh, the subject to own. Oh yeah, man. When something where joke he get me will wake you too much. You take me out, okay? You take me out. One day also you will go out. So mgbe ahụ m na-eme program ahụ m na-shout ya ndị a bịa gwa na anyị eziokwu bịa gwa na anyị eziokwu na ihe unu gwara anyị half truth. One of them say ndị ahụ m na-akpọ aha na program ahụ one of them kwuru ọgwụ naanị m nọ ihe ahụ ọ gwa m ya na ntị m ọ kpọọ m na telefon gwa m ya information na m na chikwu na on na public domain. One of them kwuru sị na ọwụ jet ya ka eji bulata Mazi Nnamdi Kanu na ọwụ nke enyi ya nwoke. But until now, ogwa anyị onye we enyi ya nwoke ahụ, ogwa anyị onye the person. So, m na shout na program ahụ. How do I know that I possess the image of God? Okay, isim na possessing the image of God. Ogwa me enwere he Satan okere n'ụwa. Is there anything created by Satan, not even a pin? Ekwele ka religion deceive you, my brother. Religion were craft created by men of higher thinkers. Created by men of higher thinkers for the gullible people. You cannot see God through religion. Religion a create area for money making and for mind control. I'm a mature here. I'm going to but this is the truth. You can never see God through your religion. Okay? All of us possess the image of God. Everybody. More China, everybody possesses the image of God. Every human being. Satan never created even one pin. Satan never created condom. So, where do you base your argument and possess with the image of God? Oh yeah, man, the pastor Suja Razulun in Nigeria today because a man of God. Then, get this only man of Satan. Only one they're very wise. Anybody who listens to me, you must be wise. We have outgrown those that sheepish age where somebody na pilot. No, you can't. Those people in our pastors, they fear me. Hana to me egu. Some of you na bragging. Do you know what it is? Do you know what it is to read the Bible in Greek text? My homie, Ego Bible na the original text. My homie, the knowledge mwere, Akwagwala money before my come and the Reverend Father man habia debate. You cannot stand me. So I got call back. Happy development this morning. So behind the those two people na program those two people na today I don't even know what touched me that time. Those two people sir. Half truth. Today, actually, mana kemgbe Ishi jide Mazi Nnamdi Kanu ndị obodo ewu ndị afarukwu ibeku n'ụmụahịa every Saturday ụmụ nwaanyị na-aga n'ụlọ Mazi Nnamdi Kanu ga ebe ahụ na-ekpe ekpere. Do you know? Ụmụ nwaanyị na-aga ebe ahụ yiri black every Saturday na-ekpe ekpere. Imama achọrọ m ka m gwa gị this thing. Ekpere ahụ ụmụ nwaanyị na-ekpe ma ndị di ha na ya ma ndị di ha nwụrụ anwụ ma ụmụ agadi nwaanyị na-ekpe. Don't take that thing for joke. I'm not going to information I'm not going to go and verify it. Every Saturday, every Saturday, na geba even some of them na geba may vigil, but kem na every Saturday. And I back there like a church. When you have voluntary by themselves and honey ye black and make better. Okay, ha na-eyi black make bara. Achọrọ m ka m gwa gị nwanne m nwoke.
nwanne m nwaanyị onye na-ege m ntị biko ya wụ na ekpere ka ị na-ekpe ya wụ na ọfọ ka ị na-agọ ihe ọbụla wụ ihe ị na-eme biko na-echeta Mazi Nnamdi Kanu, the best and the finest Igbo man I hụrụ na this our generation. In my own opinion, some of you are like him, but in my own opinion, the best and the finest I hụrụ anya na this generation or Mazi Nnamdi Kanu. Unu mana mgbe eji amata ụtọ akị ilu mgbe atachara ya. Akị ilu mgbe ahụ na-ata ịta festival na ọ na-elu ilu too much. Mana mgbe iji amata ụtọ ya mgbe ịtachara ya bịa ṅụọ mmiri. Mgbe Mazi Nnamdi Kanu nọ here na-agwa anyị ihe ndị ahụ ọ na-agwa anyị, na-agwa anyị ihe ndị ahụ ọ na-agwa anyị. Some of us say, "Ma ka eshemie, enwere otu eshemie, enwere otu eshemie." Ha chugide. Asị m ajunu, kedu ebe Tony Nnadi nọ today? Ndị ahụ na-challenge Mazi Nnamdi Kanu mgbe ebe ka ha nọ dị today. That is to tell you. Unu mana bani ndị ọkachamara nọ na bani dị too much. Ha chugide that time chukwu n'ime ha niile adala mba na. But still messages ndị a Mazi Nnamdi Kanu dropụrụ anyị those days can they resonate kwati today. Okwu onye amụma ndị niile ahụ ọ gwara gị na ha savụcha ndị a na ha ga-alọta with shame. Ọkwa na n'anya gị hụ onye ga-savụcha ndị agbachara ha odibo ya alọta with shame. How many of you gere ihe Mazi Nnamdi Kanu kwuru? Unu ọmana ka m chetara unu this thing. Ọ ga-adị mma ya ma ịma onye Mazi Nnamdi Kanu hapụ maka some of you hate ya because na ịnọ na asị nke come on. Mazi Nnamdi Kanu awụhụ devil, ọwụkwa an angel, or a pure human being, okay, but the finest. Mazi Nnamdi Kanu a ị na-ekwu okwu here o buru amụma n'Ishi TB Joshua. How many of you watched that thing? Mazi Nnamdi Kanu kwuru okwu maka TB Joshua. Ọ dị ka 28 days later after okwuchukwu ahụ TB Joshua nwụrụ. Gịnị ka ọ gwa TB Joshua? Ọ sị TB Joshua, from today ya na-ekwu okwu a God will disgrace you. And when you watch here, Mazi Nnamdi Kanu maybe you can lele anya. Emana Mazi Nnamdi Kanu kwuru ji ọnụ ya kwuo na broadcast on air na Radio Biafra. Osi TB Joshua na today ya na-ekwu ihe from today. From today ya na-ekwu ihe that God will disgrace you. 28 days later TB Joshua nwụrụ. So o kwesịrị ka onye ọwụla wu onye Igbo sọpụrụ Mazi Nnamdi Kanu. Yes, ama m na enweghị otu ọbụla mmadụ dị n'ụwa onye nna ga-akpọchara gị isi ala ma love chaga ma tụchara gị egwu. But I want to tell you, that man will always special gift to anyị nwa Ndi Igbo. Then always special gift to humanity. I am na-eji apụta every time kwuo okwu ya. Mpụta every time kwuo okwu ya. Achọrọ m ka m kwupụrụ Chukwu kwupụrụ ala. Ihe mere Mazi Nnamdi Kanu today, aka ụmụnne anyị nọ na ya. Very painful, very painful. Mana we have to say it. Kama nke ha wee eziokwu. Ya godu m enwe ebe ọzọ ị ga-anụ ya. Be sure if you come to me ị ga-anụ nke ha wee eziokwu. Ihe mere Mazi Nnamdi Kanu today. Afọ Mazi Nnamdi Kanu na-ata today. Matakwa amata na aka anyị nwa Ndi Igbo nọ n'ime ya. Maka oke nọ n'ime ọhịa a ga-anọ ebe ahụ mata na enwe bidowere azụ. Ọ nke ahụ nọ n'ụlọ ga-apụ aside kwa ese ọbịa na enwere azụ n'ọhịa. And the matter na somebody hide ihe o nwere masị gị chọwa ya. Inwe ike ịchọ ihe atọ nke ihe ezi ga ahụ ya. Maka onye ahụ hide ya by himself, ọ ma ebe o dosara ya. Ọ bụrụ na ndị Igbo chọrọ ịnụ eziokwu today, achọrọ m ikwu ya ọzọ. Akwa nwere even ebe ahụ nọ na DSS ebe ahụ nọ ugbu a. Ọwụ ndị Fulani ji edi ya. I swear to God. Now, why am I okwu taa? And how am I sure somebody got you and proof? I don't even have proof to give you. I don't even have any proof to give you. Come on. Ihe am kwuru ugbu a, o gafe ihe am kwuru now. O cross on here.
Ezodoma, good morning. Yam, this thing mkurubua. Yam kurubua, or cross no dear. Or won't you Mazi Nnamdi Kanu? And or won't the Fulani Mazi Nnamdi Kanu? Or won't Ndi Igbo G? I'm a one surprise about here. Oh, we can where you were now. December, or one Igbo president of Nigeria, or one Igbo Senate president. Why am you kudo ta? Because calm down. Ndi Mazi Nnamdi Kanu eba honuba Ndi Igbo. Aga me kuku puru chuku. Aga me kuku puru ala. Ndi ji ebe ahụ ọnụ ugbu a wu Ndị Igbo. Ejawole nọ na ahapụrụ ya gị ma na ọkwa Ndị Igbo hapụrụ ya. Ndị agha gidere ya egide ebe ahụ ọnụ. Ndị agha gara na Kenya ga gidie ọkwa Ndị Igbo. Ndị agha mere propaganda ọkwa Ndị Igbo. Even mgbe ahụ m na-eme program I'm not peeling the onions. O nwere one Anglican priest n'Enugu. Onye nke aha dị ndụ aga m akpọ ya ahụ ugbu a. O so na ndị m na shout that time na akpọ ahụ. Ọ dị ka aha ya wụ Bishop Chukwuma n'Enugu steeti. Bishop Chukwuma wụ onye Anglican n'Enugu steeti. Onye nke aha wụ onye ha wụọ ya azịza n'ike that time ya amapụta. Bịa gwa anyị si na egidere Mazi Nnamdi Kanu na Brazil ebe ọ ga-aga ịchụ nwaanyị. A whole somebody kpọrọ onwe ya priest mapụtara bịa kwuo this thing. Ọ ya mere today mchi ndị awụ ndị chọọchị mchi gwa ha okwu. Ana m eyiri ihu efi because religion has nothing to do. Religion has nothing to do with godliness. When anything to do with godliness. Cow my own assertion. We can say you must belong to one religion to see God. Cow for your business. Religion and anything to do with godliness. I'm a lot of people they godly who have church before. Had they already been a church? When he keep believe in an Anglican bishop, when he keep he spew the propaganda delta. Bishop Chukwuma, or Reverend Chukwuma, Enugu State. Till now, all them do yam did that where other people them wanna go map the watch program I watch it. Oh, one young car, one young mapotrano. Mamma de Genya, Mamma defeating bottom the aquaria no, Mamma das and the hour and ike, young mapota, Ozubo. Na Mazi Nnamdi Kanu na negidere na Brazil ebe ọ ga get nwaanyị na hotel na Brazil ebe ọ ga get nwaanyị. Oh, Anglican bishop machana na ga Brazil ga na hotel ga chọ nwaanyị. Which means ọ na-emekwa ụdị ihe ahụ n'onwe. How can somebody na aṅụ apple juice before ga-eshigwa with apple juice na shato? Is it possible? Somebody na aṅụ apple juice before be I describe with apple juice shato. Otugam no na gaben Brazil before. Ya be nweba na achụ nwaanyị na Brazil I do not know. Mpụtụba mbịa gwa na ahụkwara ma onye dị otu na Brazil ebe ọ chụwa nwaanyị. Anyị nwawu ndị Igbo eruole mgbe anyị ị ga-ele mmadụ anya n'ihu gwa ya eziokwu. By the way, ga-anwụ ugboro ole dị. Gị nwa na-atụ egwu ọnwụ. Ọkwe mana ndị a na-atụ egwu ọnwụ too much ọ ha ga-anwụ karịcha. Bible say he who love his life will lose it. He who loves his life will lose it. Mazi Nnamdi Kanu not here today. But eziokwu this man who gwara anyị, painful truth to this man who gwara anyị can resonate kwa. Painful truth to gwara anyị. Yes, some people don't like him because you are expecting to see an angel or to have an angel. But to your greatest disappointment, Otugam no I'm a human being. And with every strength of a human being, possess every weaknesses of a human being. So when you approach me and you want to see the perfect man, I will disappoint you. Yes, sometimes I make mistake. I'm a human being. You know, before I said to err is human. You know, before to err is human. Mazi Nnamdi Kanu may not be perfect in all his decisions, but I still give it to him. Oh yeah, the finest man now. Okay? But all Ndi Igbo anyị mere gang up. Ndi Igbo anyị mere gang up. Message Mazi Nnamdi Kanu preaching by he may not be super correct. But 99.9% of them that are correct. Ndi Igbo anyị timo up, ganga up. Alok hora here. The same Ndi Igbo spearhead why the propaganda. Oh yeah, man, sometimes BBC when
Who BBC when I wem. They are na BBC. Haga say, they are taking their money. But more I when I wem. Those girls now on BBC that time. They don't catch them. If you do anyhow, you see anyhow. Until them the chand no one, them sure and when me, I them sure now, and then when you some guy who come as Nnamdi Kanu. I them sure because such a creature the rare. You know, Chineke na ken Ndi Igbo. You know, Han is springing up from different spheres, but there are not many in this world. There are not many in this world. All they can be Bob Marley on what? Bob Marley died at 33 years old. But Bob Marley may accomplish in his 80 years old. And until now, and when any reggae artist get beat Bob Marley. He were Bob Marley yesterday. People like that, they feel no what. Do you understand? So, Mazi Nnamdi Kanu like that. Mazi Nnamdi Kanu like that. It is high time we begin to appreciate our own. On a Mazi Nnamdi Kanu were in India. A dereg story. They go yoga like a thriller book. But because all your brother, you can, you know, you won't take him seriously. But we know. As until now, a human being. A human being. Hapo here there are hapo all the characters said there are now. A human being. As strong, as spirit filled, as intelligent, as wise as Mazi Nnamdi Kanu. Yame one show me. Yame one show me. Until now. Okay, so we have to, anyone no message here, understand the aya. We have to re-echoing it all the time. We have to be re-echoing his message all the time. Ihem na wagi this morning one name woke one name one you. Echefukule Mazi Nnamdi Kanu because yeni na name na buy time. Time gabi when they do what they want to do, ha change the story. Ha change the story. They will try to paint him for what he is not. In Agata, some of us get with that narrative, but also gawa. A priest in where he keep pota. The shows are kelechuku. Unomana. Today, no woman are born not today. That is why sometimes mchi gwandi ukoku and my one could be very, very hard. Do you know why? There's how much responsibility in our society. Thank you, Fanyezel. Ndi owola wo priest, mo ndi owola na handle Bible, mo onye owola wo ji akwụkwọ akporo holy book. How when it's so much responsibility on their shoulder, but sometimes some of them don't know. Do you know why? Emana 100 people here now. What 100 people here now? Maybe Gewa Hoku Hano here. Ewa Hoku Hano here. Maybe, okay, let's say about 100 people here. Only 20% of them know here. Because first of all, he get booze or waha. Na aha go akoma. Ne were staff na supermarket anonga. That time you go have ne were staff na supermarket. All of them will forget you a human being. Maybe you were ne na supermarket cannot qualify how wise it. Chetan, knowledge is and wisdom. Knowledge was something you may acquire. You got at school. My mother could give the knowledge. What you know. Knowledge, what you know. But wisdom, the very far from that. Wisdom, the divine. Wisdom,
Chineke kere gị tiri wisdom n'ime. Do you understand? Mgbe you gwara na ị na-arụ na supermarket, many of them got judged by masino ọgụwara Ishi na ọ ga-awụ prọfesọ. Ikwu okwu mgbe ahụ 80% of them or 90% of them ga-awụ gị n'ala na-apụ ọnya. Mana onye ahụ apụtaghala pụta gwa gị na praise the Lord na ya wụ pastor onye dị otu. The moment o kwuru ihe ahụ, onye ọbụla nọ dị ya antena ya arise up. Onye ahụ kwughala okwu bi na okwu ole na ya wee pastor kwughala okwu dị ya. 90% of those people ga accept ihe o kwuru. Enwe onye ga-abịa question onwe ya ịgụkwara nọ gịnị nwekwanụ qualification mba. The thing is like magic. Oh yeah, man, ha ji nwe so much responsibility. O kwesịrị onye ọwụla na-ekwu pastor na-eme public utterance. O kwesịrị ga dee de na akwụkwọ first of all recite aya go of my digest anya before ya pụta bịa kwuo ihe, because people always accept what they say whether ma wee eziokwu ma wee okwu asị. Ihe m na-ekwu bụ wee eziokwu. Oh yeah, man, many of them dey mislead families today. Enwere some people na ala village ha today maka gị na enwere one pastor gwara ya si ya na ala village ha na ọ ga-anwụ. Enwere onye divorce nwunye today ya wụ na enwere one pastor gwara ya na nwunye ya wa amusu. Enwere onye hapụ die today because pastor gwara ya. Enwere onye na nwanne ya nwere ike iji mma egbu onwe ha ma ha meet onwe ha because enwere onye ekpere gwara ha. Ihe m na-ekwu bụ eziokwu okwu asị. But yet onye ekpere ka eyuzuru pụtara no bịa mee public statement si na egide Mazi Nnamdi Kanu na Brazil. Enweghị onye kwere agwa anyị na ọ na Kenya ka egidere. Enweghị onye kwere agwa anyị na ọ na Kenya ka egidere. And ihe a na-agwa anyị na emere ya arrest. Ha na-agwa ya even ana m ekwukwe na ọwụ ụmụ okoko. Ha na-agwa ya ụmụ okoko ya ọwụ an orchestrated plan. Even the so-called educated people in Nigeria believe with it. Man, anyone on one, I did educated, but I did informed. I did educated in terms of A, B, C, D, S, Y, Z, but I want information. Okay? Before Gishino Budozo, Gakporom Mother, Potea no Budozo. Every country with its own sovereignty. Before gay shino budozo mad, maybe a fugitive, let me say fugitive, when you commit a crime and actually budozo. Gigidi in another country, and with a procedure, igi jack polatea. Because eba higara gigidi here have your own territory. You wear sovereignty over those people. So with a procedure. But ngide gide Mazi Nnamdi Kanu ha mee here according to that procedure. Anu na echefukwele. Ai makwa ndị na-use ha na-eme ihe niile now. On the Eliza na-use ha. Oh ya mere. Sometimes in lechu munnem the African. Sometimes I'm proud of Africa. And sometimes I'm ashamed of Africa. Sometimes I sing for Africa. And some other time, I am crying for Africa. Mana, o nwere hem chọrọ ka enwebe m chọrọ ka iwetu ata anya gị na-ele. Obodo aha mere Mazi Nnamdi Kanu ya, ama ịma aha ya. Achọrọ m ka somebody confirm, ka ọ hapụ dị ka ha na-ekwu ya n'ime ọhịa. Obodo aha mere Mazi Nnamdi Kanu ya, can somebody tell me what is happening there today? Achọrọ m ka ya menwe onye nọ hịa na anụ ihe m na-ekwu, tegodi ya na comment ebe a. Obodo aha mere Mazi Nnamdi dị obodo hapụ good individuals maka Chineke ga-visit ha one by one. Obodo aha mere Mazi Nnamdi Kanu here, can somebody tell me what is going on in that place today? Aga m ekwu ihe ọzọ until m response ka mara ma ihe m na-ekwu ma ndị m na-agwakwa okwu a ma ha nọkwa in spirit also. Ka mmechi ọnụ m ajụ m na-ajụ ka m jụọ ya ọzọ. Enwe onye m hụ adịghị kọmentị here. Obodo aha mere Mazi Nnamdi Kanu ya, obodo aha bitere iri egidie. Obodo aha wụ dị gịnị ma ebe egidere ya. Gịnị na-eme n'obodo aha today?
Can somebody tell me? Achomema. Obodo aha gidere ya. Gin na eme ha today. Okay. Okay. Okwa ha gidere ya. Okwa ha gidere ya. How many enjoy paradise ha now? How many enjoy? Ota ha ka ọ ga-adị ndị niile aka ha dị n'igide Mazi Nnamdi Kanu. I'm sorry to say it. O nwere ebe edere na Bible, ọ sị, he who break the hedge. He who break the hedge. Ya me nwere any of you gụtara ebe ahụ na Bible, gị complete me. He who break the hedge. O nwere ihe Bible kwuru na ọ ga-eme the person. So why am I preaching here this morning? Please, one name work and one name one. Put Mazi Nnamdi Kanu in your prayers. Yamo decree in name, which is a go for. Yamo way go for, which is a decree. Yamo yaki name, gory for. Yamo ekbereki name, very ekber. Ọ na Mazi Nnamdi Kanu wuru onye ọcha. I get this story like it don't have shit this story become but I shit this story. Ọ na wuru onye ọcha. The way I get paint his picture. Ọ ga-awụ get God the book na abalị before gị ihe ụra. Ị ga-anọ na bed gị ebe ahụ, hụcha heaven. Because of one kind. Some of them need to. Some of us, he had motor from him. All na papa then that them na sure na papa more information na hand maybe Ojage go him the information. But Mazi Nnamdi Kanu, he opened our eyes in the broad daylight. Like I'm just saying, Ndi Igbo, even on chalon yourself before Nejide. This thing all spark inside us will live with us until I be chakwan can never quench again. I'm speaking for myself. I don't know about you. Message here. Message Mazi Nnamdi Kanu. I suckle me so much inside me, on inside me. Because always joke. So because Echefupulena Okanokwe ebe ahụ. Ana akọrọ anyị ka kambu story. And the lawyer pụtara many times tie mkpu na agwa na now this man na-enwezi heart problem. Now this man na-enwezi heart problem. Na onye a na-enwezi heart problem. Chetakwa na ndụ mmadụ dị adị ọkwa n'obi ka ọ nọ. Lawyer pụtara many times kwuo na Mazi Nnamdi Kanu na-enwezikwa heart problem. And ekwu onye aha you know, some of us are wine and you move na wine, go about you know. Oh, yeah, married today. Oh, yeah, married today, to be honest with you. Go ahead and shout to power. Maybe one day, Tinubu wake up like Kenya, more wake up like Rwanda. Akulumana Rwanda, president of Rwanda, Paul Kagame, only 6,000 churches. Close where you're down, mama. You don't know. You don't know. Paul Kagame shut down 6,000 churches. Na Rwanda. Kenya na-ekwu okwu ha now. Kenya na-ekwu okwu ha now. Kenya make a law not quite 1 week ago. Their president proposed a bill and they are passed. Now, in may prophecy or may miracle na Kenya again. It got 5,000 Kenya shillings. 5,000 Kenya shillings was 60 million naira. Because the thing religion has come with its own values and norms. Even though I don't subscribe to any. But as a critical thinker, I'm a man na disadvantage, also with an advantage. Advantage, with a disadvantage. Okay? Religion, I got watch 100% bunkum. At least I can raise some good things I got from there. Even though I don't subscribe to any of them, I'm a free thinker. I was born a human being. I want to die a human being.
I don't subscribe to any of them. And at the same time, I'm not against any of them. But anything you said before me, I must see it with a critical eye. Now, religion has its own norms and values. But, ebaha ineme, ha ineme, kwesịrị inwe limit. Now, Africa the porous. Africa inwe a system. Then, every individual na Africa, they use religion here, do whatever and go scot-free. The two major religions in Africa today are Christianity and Islam. These two major religions, which are foreign. Why is it that only Africa we keep creating here, uphold Okay, now let us talk about Christianity. Those type of things in Ahunulo. A pastor will fuel, benzene, ejanya moto. Iman e buy your key Nye members as hang wire. Provided a pastor with a hang wire. It before. A pastor now command the members here happen on a field, not I fear the key. It before. It's an idea we came in Obudo, you bundi with the religion in Africa. Guamejoku, do you think such a thing, a priest, more father, more pope, who kill one mad in Italy? But that is what they are doing in the name of religion in Africa. So now some countries say wake you up. Yeah, we came in Nigeria. We heard this thing, men are Kenya, men are Rwanda, we came in Nigeria. I said I'm getting a whole lot of fail because it is wrong for me to say so. I can never say so. But do it with every modesty. Do it. And again, and we behave with the power had offended Madhaka. Man, when you keep power, Hana, Fepon Mazi Nnamdi Kanu release, I question that power. Oh, but hear him the critical thinker. Oh, hear him the wolfrey thinker. It's not easy. Kem bendum rebam no, we are not you before. And I challenge you. In fact, only have you why you, I love him near Kofoke to me, a Kofose Moyamu. Kem bendum rebam no now. Mother Gubam why you before. Where you want pass? A Becky Geshe would him that way. First of all, I damn man you. A Becky Geshe whom why you? Your bullam home. Your bullam egos here. Brenum ga process area. I won't make believer. I will make seer. Believe means you want to accept something you are not even sure of, you have not seen. You have no proof, but you want to accept it. No, actually, me hunanyam. I am a mother gubem why you before. Now what? Chineke na eke mmadụ n'ụdị n'ụdị. Those days mgbe m nọ na Nigeria. I want one day to tell you, anọ m na mba anọ ka m bi. Job, some of my people not here, they know me. Na mba anọ ka m bi. Ana m arụ electronics. Ọ na-eme mem ga Onitsha ga zụọ appliances mbịakwa mre ya. Ana m emekwa m gakwa Nnewi zụọ bike mekwa mbịara ya. My people man. Do you know? Adomambala, good morning. Do you know? Because mgbe ọ na-awụ maybe ndị nọ na township na ahụ onwe ha na had the wise because had exposed to urban city or taxi, electricity, good road network, and blah blah blah. No. All one day, Onitsha gazocha amplifiers because enwere uche business from ụmụaka. You got that? Na remember mga iwe ka road mgbe
you know, mga ba na-eregasi second-hand appliances zụọ ya. Because mburu eru na village ebe ahụ kpatụgasị ya aka, people ga-azụkwa ya. You know, business. So agala m zụcha azụm appliances that they call amplifier ole ma ole ka m zụrụ ya. So mbuye mba luxury no piweka luxury ha chefole m company mgbara ya drop on na park ha no were so mbrito kpọ onye baro ka onye baro aha bịa buru ihe ndị aha bịa ka mburu ya banye moto ga-eburu m gaa park nje agaje mba anọ ofu onye wayo abịa meet emo because maybe o lele m anya hụ na onye ashi village onye wayo abịa meet em si biko na ya na-achọ highest park banye ndakọrọ aka achọrọ m ịkọrọ gị na mụ awụ m the type of person ị ga-agwa okwu gị gwa even me na mmadụ kpacha nkata ugbu a m nọrọ on my own ya me na onye agha kpara ga na na-arị gị m n'ishi na digest kwu ya ọzọ. This is how I'm made. I don't even I'm here Chineke came like this. The man agwa m highest park uche m agwa m that moment enwere ebe kwesị wụ highest park enweghị ebe kwesị wụ highest park ihe awụ township o nwere ike wụ ị na-ajụ m ọlụ park ma ị na-ajụ m bise park ma ị na enweghị ihe dị ka highest park ka ọ gwara m datin ozugbo isi m akwụkwọ 360 m lee ya anya otu ka m lere ya anya even ọwụ mmadụ gwara ya na even onye a nwere ike more criminal than you he disappear yefuo because I need him to miss our house because o nwere ike mgbe ahụ o ji juju mebi mza ya mgbe ahụ sa enwe ebe highest park o nwere ike onye ya ama m anya ka m ji le anya m lere otu a ye miss ozugbo ahụ ịghọtala onye ka m ji agwa gị na ihe ndị hụrụ m meghe na ebidoghị m etuke ihe Chineke tiri inside me. I'm a critical thinker. I'm a free thinker. Onya religion enwe ike ịma m no matter how tall onya religion aga ama because religion will hear mad all higher thinkers like myself gather together compile akwụkwọ you know but Chineke nna ede ha akwụkwọ Chineke nna mmụọ ya n'ime mmadụ ka o tinyere ya mmụọ Chukwu nọ n'ime ime ihe ọjọọ ị na-ama ama n'ime ihe ọjọọ enwere judgment of God inside you which is your conscience ime ihe ọjọọ you know ime nke ọma ịma. So why should I wait for you to write it in a book? What of mama na ndị nne m ha na village na ama ha akwụkwọ agụ which means Chineke kpọrọ ha asị mana ọ the same Chineke kere ha it's not possible. So ka hapụ na ị ga ebe ahụ ihe m na-ekwu this morning owu biko echefukwala na Mazi Nnamdi Kanu ka nọ n'ime na-ata afụfụ echefukwala Mazi Nnamdi Kanu you may not like him but achọrọ m ka ị mata na he all sacrifice a lot for Ndi Igbo. Papa and mama nwụrụ the same day. I hope you have not forgotten this one. Papa and mama nwụrụ elie ha the same day. And this man who opera or a prince who suppose he will king now. Or no how dey elie papa and mama. On exile and I fight for you and me. Today on atafufu. Asim gi, owo no wo fo ke na go. I go off for chetekwe. Owo na ekpere ka ị na-ekpe ikpe ekpere chetekwe. Na kwa n'ọzọ echefukwele mgbe ị na-ekpe ekpere mgbe ị na-ekwu okwu anyị ike na-ekwu ya n'ọnụ but obi ụgbakwa na ọwụ ụmụnne ndị Igbo ji ewu adịkwala na-ele anya na ọ Tinubu ma ọ wụ onye nke a ma ọ sheti ma mba ndị ji Mazi Nnamdi Kanu ebe ahụ ọnụ awụ ndị Igbo ndị gidere egide tinye ebe ahụ ọnụ kwa ndị Igbo ndị ji plan ha bulata ya from ebe ahụ tinye n'ime wụkwa ndị Igbo echefukwele that one enyi da hapụrụ ya hapụ matakwa na ndị Igbo hapụrụ ya. Many of our people are like him, but this is the truth. Owo pati no buji. Ejo wala hapụrụ ya. Gị ma na ndị Igbo aha ndị agha ji enwene ha agreement, enwene ha consensus within them. Okay? So I ga-ekwu ya. And I kwuolie ya. Owo Tinubu ji I man ndị even ndị ofe mmanụ ndị ofe mmanụ ha nwere ike ha hụ anyị n'anya too much but at the same time ha kpọkwa anya asị too much. Try to ghọta ihe m na-ekwu.
Ndị ofe mmanụ nwere ike ha hụ anyị n'anya too much, mana akpọkwa anyị asị too much. Ndị ofe mmanụ anyị na ha shy, anyị na ha nwetara things in common because had the education incline and our people the education incline. So there's always a common ground. Ebe onye ofe mmanụ na onye Igbo ga-meet onwe ha, unlike the other people. So uche ga-agwakwala gị na ọ Tinubu jie. Ọ Tinubu jie. You know, wụkwanụ Buhari gidere. Yes, Buhari don't like Mazi Nnamdi Kanu, but ọ Buhari gidere. Ọ Ndi Igbo. Ka mana kwa mana o. Maka na for lemole ga-abịa abịa ha na-ekwugbu aga history. Na for lemole ga-abịa abịa ha na-ekwugbu aga history. Apụtara m here na February, March, na-eti mkpu every day. Program ha na meme mgbe ha na masị I'm peeling the onions from part 1 to part 5. Anọ m na shout na-eti mkpu na-akpọ ndị m na-akpọ aha. Ofu onye n'ime ndị m kpọrọ aha wụ that Anglican bishop in Enugu State, Bishop Chukwuma. Mmadụ abụọ ndị nke ọzọ m kpọrọ aha nwụọ na today na-akpọ ha aha sị na ha deceive our people na ha bịa gwa anyị nke wee eziokwu. Tigide mkpuni na enwe onye tụpụrụ m ọnụ mmadụ na-abụ n'ime ndị aha nwụọ na today. Ihe emekwele Mazi Nnamdi Kanu mgbe na-ekpere ka ọ pụta. Ana ọzọ achọrọ m igwu unu, dịka ị na-eri rice gị na-aṅụ biya gị na-aṅụ champagne gị na-ata pepe soup every day, echefukwala na every Saturday ụmụ nwaanyị afara ukwu Ibeko na-agada n'ụlọ Mazi Nnamdi Kanu na-eme ekpere. Ha na-emecha vigil dị ya and ha ga-eyi black eme that thing. Gaa ka ime interpret ihe ha mean spiritually, ihe that thing mean. Ụmụ nwaanyị so I ga machine na today. I ga machine today. Aham kawa koma. Ihe ọma ị ga-emere m wụ ị ga-share program a. Nke ọzọ wụ ị ga-aga subscribe on my YouTube channel. Ị bata na my page ebe a, gaa na my bio. Ị ga-ahụ ya. Ị ga-ahụ link YouTube m ebe a. Humphrey Odogwu nwanne m nwoke. Ele nke we anọ. Thank you my brother. Thank you my brother. So biko gaanụ ka unu subscribe on my YouTube. Gaa na bio m ebe ahụ ị ga-ahụ ya. Ọkwa Akoma TV ọzọ. Gị subscribe ebe ahụ. Ozi ọma anyị na-ezi. Sometimes ọ na-apụta ebe a, sometimes ọ na-aga ebe ahụ, mana ọ ka kwụ ofu Akoma. Gaa ebe a ka ị ga support m because ama m na ị like ihe m na-eme here. Gaakwa dị a ka ị ga support m. Ka ụbọchị taa mara unu mma. Enyi m nwoke m na-ahụ bekee mgbe ọ fere obi ga-adị. Ya gaziere nwanne m nwoke, kelekwere m your family. Unu niile wu ndị take your time n'ụtụtụ a bịa ka unu bịa ga ihe Akoma na-ekwu. Asị m ka ụbọchị taa mara unu mma. Ụbọchị njọ ụkwụ anwakwara nwa pụọ iro. Ma gị nwa ma onye ahụ ị hụrụ n'anya ma ndị hụrụ gị n'anya ụkwụ apụkwala ha iro ụbọchị njọ. Ya ma mma aha m Akoma. Ị ga-ahụrịrị m ebe a echi site na Marachukwu. Ya gazienụ. Ndewonu.